Amadife ono no kodeno. Amadife ono no kodeno. Amadife ushenna ya habangongo. Amadife actually ijichoso. Amadife ushenna ya habangongo kwaligo. Before you know me develop. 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 Before you know me. What are you doing over there? Before you know me develop. What will you know about half a different? Before you know me develop. Because I got papa. Onye na-ekwe gị ga wetara otu ndị gboo si eche echiche okwu ọnụ ka eji ama onye mmụọ ndị gboo kwuo okwu otu a ya afụcha ife ha bụ n'uche okwu ya bụ ife ganye niile n'ebe okwu afọ ọfụma nyochabi ya afụ echiche nọ n'ime anị ya okwu ọnụ ka eji ama onye mmụọ bụ abụrụ onye nwụrụ anwụ onye ndị gboo na-akpọ onye mmụọ bụ onye enyeghị ha chọrọ na mmadụ ọ bụrụ dike ọ bụrụ diji ọ bụrụ diochi ọ bụrụ dinta ọ bụrụ dibịa ọ bụrụ ihe na ndị gboo na-enwe di ha ji gosi nke onye na-alụ dike dibịa diji dinta di egbenu ha ọnwụ nke onye abụ ọdụokwu ume ọlụ onwekwu uche ga-ezuli ya a na-akpọ ya onye mmụọ ọ bụghị onye nwụrụ anwụ kama na onye ezughị ihe a chọrọ na nwoke na ndị gboo asị na onye abụ onye mmụọ mana ife onye mmụọ n'ụzọ gị nke gaghị amụ ya oge nwe anya na-abụ imi enwe ike mma makarịa nke gị ị na-anya na iru ya makarịa nke gị na mma ọgba dịkpata ogo nwa ụkwụ na-abụ nwa aka na-abụ ịma nji anya wee ma onye mmụọ onye mmụọ bụ ịnụ nwa gị ịma mma ife ọkwa na-abata dabeghị bụrụ nkwụ ile ezigbo efe wee bụ ịnụ adaghị nwaanyị Njideka ife ya kọ na-abata ịma mma na onye mmụọ ife ya eji wee ma onye mmụọ bụ n'okwu ọnụ nkwute gịnị a na-akpa nkata na ịdị ike ọrụ amaka na ịgba mbọ mmasị ala ọsịghị mbọ ahịrị ndị gba ya mbọ agbata gịnị ifo okwu ọnụ ka eji ama onye mmụọ ebe na-akpali mmadụ na mmaghị na ịgba mbọ maka na mbọ abaka uru na onye gba mbọ na n'abalị ya ọsịghị mbọ ahịrị onye agbaghị ọya anwụ ndị gba ya mbọ agbata gịnị okwu ọnụ ka eji ama onye mmụọ ị na-adịghị ọdịnasị ya na ịkwụ ụgwọ na onye jiri ịkwụ ụgwọ ya kwụọ na onye ekele ọrụ eke ọ tụghị egwu na o jide ụgwọ na ọya akwụ ọsịghị a na-egburu nwa onye ụgwọ egbu okwu ka eji ama onye mmụọ ị na-agwa ihe ụlọ ọba bụ ịbụ dike na mmadụ ịpụta mgbe ibe ha na-apụta dị mma ime ihe mgbe ibe gị mere ọ sịghị na onwe mgbe onye jize teta ụlọ abụghị ụtụtụ ya okwu ka eji ama onye mmụọ onwe okwu mmadụ ga-awa okwuo ịma na mmadụ atọghị onye ị na-ekwu okwu otu esi wee mee ka udo wee dede n'ezinụlọ ka onye ọna ọ sịghị ndị na-ele mma n'afịa mfa ya ebe ọnụ ị na-akọwatali ya na mmadụ ije nga adịghị mma na onye ije nga ọ sịghị ọ na ozi mmụọ ka alụrụ ụlọ nga okwu ka eji ama onye mmụọ ifu ebe uche onye na-aga onye bi ịnụ nwa gị onweghị ịmaghị ya mbụ ifunughị ya okikote ogologo mma nwoke gbadi mkpa ife ya chọzị ịchọ ka ịnụ okwu ọnụ ya ịma mmadụ atọwọkwa ịma nji efe oyi malụ ọtụtụ ndị bịa nụ nwa mmadụ ile ezigbo efe bụrụ ezigbo ụgbọala bịa mesịrị na ahụ na ha onye mmụọ ọ bụrụ nwa ha aka ọrụ ọ bụrụ na ezu ori
ọ bụ na ọ na-ekwu eziokwu ọ bụ na obi fe ya azụ ma ị chọpụtara masa ọbịa maka ibi n'onwe gị ọ bụ na nna nwa afọ nọ Enugu nwa ọ na-anụ na-eme mgbesị ya bịa mee ego ozugbo mee ezikwere ezi ruo echi agba akwụkwọ gbaa nkwụ mekọta enyi n'ọnụ tupu ya nụzie ọnụ onye anụ nwa ya agbaga akwụkwọ wee wụ na nsogbu dị ya mere na ọbụrụ oge gboo ọ sịghị na ada emekwa ihe ụwa n'ike na n'ihi eje ka anyị jụọ ese ka emesịa gị bịa na okwe ngwa ngwa na-ekwe nke ọka ajụ ọjụ ngwa ngwa ajụ nke ọka ekwe ọka ọgba mbọ ma amụ ya anụ olu gị o wee iwee na ọsị gị bịakwa mbọsị na ọnwa ọzọ zuo ọba ọnwa ọzọ na-abịa na zuo ọba ọnwa awa nji tụ zuo ọba gị bịakwa iwe mgbe ahụ gị na-ekwuzi ọsị gị maka nna gị esi na nna gị dị mma si kedu ihe ị na-alụ nwa egwu ya gịnị anamakata ọ na-achọ ka ọ fụọ obi gị anya ka ọ fụọ obi gị anya mmalụ otu ime obi gị dị site n'okwu ọnụ gị okwu ka eji ama onye mmụọ okwu ka eji ama dike eziokwu nna m ọzọ na m achọrọ m ka ọbịa m siba ya pụọ na otu ụmụnne m agụghị akwụkwọ na mma agba mbọ fọ na ha jere akwụkwọ na njebe ọga anyị ebe a na-ejefe igbo odibo na mma akaba arụ ife ọ na-agwa mme na mmemme si kaba ahụ fọ na mmere uche ọga m nna ya ahụrụ isi ya nwa ka o due m ụlọ ka m jee gbaa mbọ onwe m nye aka wee zụlite ụmụnne m ndị obere ife atọ mme ya okwu ka eji ama dike okwu ka eji ama onye mmụọ ifugo onwe ihe mmadụ ga-we kwuo ifu na mmadụ atọ ọhanya n'ime onye mee ndị gboo ji wee tụọ inu si na ọ na asị onye nzuzu asị onye mmụọ na ogbu nha mmadụ ọgụ alụghị ndị ogbugo asị onye mmụọ na igbu nha mmadụ ọsị gịnị ọmụ mgbu nwoke na mgbe onye a ndara enu nkwụ ji ekwe ya na ọmụ nọ n'azụ nọ mgba ya tụọ ya mma niile wee daa maka ife na-asị ya na igbu nha mmadụ o wee gosi ndị ogbugo tawa mmụọ mana onwe onye ahụ osi nye ahụ n'ogbugo mmadụ isi ya na igbu na egbu n'otu mana onye mmụọ isi na ogbu na mmadụ sị gịnị na m egbugo gụgharị ndị ogbugo ifugo n'okwu ka eji ama onye mmụọ ọ nwere okwu nwa anyị gawa okwu ife na ịmụ mmadụ ụlọ anyị agaghị n'anya onwe ufe onwe anyị bịa na nke nwoke gara aga wesị na bịa kpee nwa ya na-abịa ụka na nka anyị kpee ya na nka wesị na nwa ya ha adịkwe agụ akwụkwọ n'oge ine n'oge naanị oge ine nọ ya ọ chọọ ịgụ akwụkwọ dị nara anya nya na na-eme na nke ọ gwazi ya gbawa ya obi ụnyaa jere abalị mmeta ya sị gị na gị kụnye ka ị gụọ akwụkwọ ọ sị ya ma iwu na-agụdị nwa akwụkwọ afọ nye wesị m ya arahụọla chi wee fonya wee olu ụtụ wee ọgbasa ụka ọbịa na nke ebe nkwụ si na nye ihe nwa ka nwa ya na-abịa ụka na-enye aka n'elu ebe nchụaja osi na ihe nwa m na-agbala ya odibo n'ọta kwuo ya gwa ya nya gụ ọkwọ sị ọnwa iwu na-agụ akwụkwọ afọ ifugokwu onye mmụọ wee kpọọ nwa afọ na aka apịapụ nke a n'ụtarị wee sị ya ya pịapụ ya afọ iri na ịtọ nsị ya nke kwuru ihe a sofere na ya amụ mgbe ya ji wee kwe nsị ya gee m ntị ọfụma nke mbụ n'oyi iwu bụ na ya agụnye m akwụkwọ iwu ọkụ si ya n'oyi iwu bụ na ga-agụ ya nke bụ maka etinye na nnukwu na akwụkwọ nwere nnukwu na-agụ akwụkwọ na kpọ jọnshọn nnukwu na akwụkwọ n'ebe afọ si ya inwe ego onye ya na-akwụ n'ebe afọ nne ya na-asị gị gụọ ya iche na ego ọba n'isi nne gị eziokwu ka ọ na mgbe ya arụ ọrụ oyibo akwa ugwe wetara nne gị na nne gị atụ ntego mee ihe o mere n'ọdị nke nwụta unu n'ọnọdụ ka ọ nakọ na-achọzi na n'ife ọ na-agwa gị kịta kọbara gị ewesa ọnụ iji eri ji elede si ya ọ iwu nwere anya agụnye m akwụkwọ okwu akwụkwọ onye mmụọ a mezi mkpụrụ ya sị bịa nje kenye ọrụ ya asụ
ka ọnwa na uru kwara na-ekwu ya ekwu oyi nọ na-ekwu n'okwu ka eji ama onye mmụọ gaa n'ọzọ okenye daalụrị na na-ekene Chinonso si Ogidi bụ ezite nya bụ inu ka anyị gafezie na nke ụzọma si osi na Oru local government area ebe Oru o wee sị na ife okenye mụ anya wee fụ na-adị nwata ka ọ na nlọ ife okenye mụ anya wee fụ na ọ na-adị nwata ka ọ na nlọ ọnya bụ nke a na-atụkwa ya nweta nọ n'elu ọjị na-achọ ịfụ n'ọfọ okenye ya nọ na nkịta fenawụ ihe mana etikwe n'ilu nke okwu kịta ihe okenye mụ anya wee fụ na nwata fụ ya nọ na dị ya ka ọ na nlọ o nwee ife ahụ okenye fụ n'ife ife agazuo ya ahụ lie ya ego lie ya ije ọkpa lie ya okwu ọnụ lie ya ike aka okenye na-agbụgo na-agbada ka ọ fụ na-ewepụrụ ife a ka ọ fụ na ihe a na-emezi ya ka ọ dị mma nwata fụ ihe ahụ ọ ya dị ka abụrụ ihe abụọ n'ife onwe ife ahụ ụdị nlọ gawa ịlọ iteta na nlọ n'abalị anyị sị na Chukwu da akwanye ha abụọ n'ife ọ bụrụ ịlọ nlọ ka ị nene ụzọ akwụkwọ ise wee daa ha ncha ize esezi ahụ wee na nlọ Chukwu da akwanye ha abụọ na nlọ ọ bịa n'ịlọ nlọ ka anọkọta chụọ dịkpalụ n'ọlụ chụọ nke ọ dụrụ n'ọlụ chụọ ada nnụrụ n'ọlụ ha nche wee nọta wee nọ n'iru ezigbo wee na-ebe akwa iwe saa ya wee na nlọ kedu otu ihe ga-arụ ọ bụ nọ n'ife mana ọ bụ na okenye nwe ihe ya afụ n'ife mmegide ihe dị na ya jee ije ọkpa dị ya tinye ego tinye okwu ọnụ tinye ike aka ọtafụ ọsị na mmadụ dị ndụ akọ na alụm ya na manya emenwe ihe nweta fụ chee nọ na alọ okenye fụ ya ọ bụrụ n'ife ife a na-agwa nwatakịrị ọ ya mere na okenye na-adị mgbe ị nọ n'ụlọ ọbụna onwe ife ụfọdụ eji okwu ọnụ agbanahụ onwe mgbe mmadụ ya kpasughị iwe ikwolu na-apụ ka ijeje nụọ ọgụ n'eze nna ya akpọ gị bịa Emeka bịa ebe a chighata azụ ise ọ sị gị bịagode ebe a na mụ nna gị na-akpọ gị maka ọ nọlụgo a na wee fịa ọ sị gị nọrọ anọcha ezi nna m na-abịa ka njegoda ọ sị gị nọrọ anọcha na ọ daghị n'ọcha ha ngwa gị nọdụ ị na-eko ọ sị ikozi gị nọdụ anyị n'onwe nchọ ịgwa gị emechaa ọ na-ewu mmadụ ọ na-enweala nne gị ịnọdụ anyị n'ọcha afọ ọ sị ka ebe ị na-achọ ije isa na-achọba ije malụ na nne ka sere na onwenye tiya ife n'ezi na nna tiya ife n'ụzọ nweje ka mmagodo ụmụ na-egwu ha atụ ya sị na ọgụ gị na-eje n'elu nna gị enego gị anya fụ na ọgụ gị na-eje ịnụ nke ọ na-eji ịnụ ọgụ a chedị ihe nyere ike aka ma na ịtọ ụhọ ume nwere ike ịdịghị n'ime mana mkpụrụ ego na madụrụ gị n'akpa ife ị na-abụrụ ike aka ife ị na-abụrụ ike aka chacha ewu ike pụwa nụọ ọgụ ọgụ onye na ọgụ akpọrọ gị jekpochie abịa ịtọ ụhọ kọbọ n'ụlọ nna gị afụgo ma na nwere ego na-eji ejikọnata ka nke nọ nnukwu ụlọ akwụkwọ bịa were nwanne echi ije bụje n'ọgụ azụ pụtara ya n'ọgụ akwa ka ya ihe sisi na nke ndị uwe ojii nna gị afụgo ihe a manịpụtara ya iche na ihe na-ewe ike aka ike na-ewe mba ihe na-ewe ịnụ ọgụ tie ọkpọ ike tie mmadụ ọkpọ n'isi ọ dalụ ajọ eju ya anya dalụ anị ebuli si Ọka si Nnewi gbago Enugu gbadaa Ibadan ego niile nna jikọrọta ka e wee tinye ụmụnne gị na-abụ n'ụgwọ akwụkwọ na nnukwu na akwụkwọ na-arụ afọ esoro ha pụọ ana obi gị enye ya mmadụ si anya na anya ka ọ na-ede ka o weta ego na onye ọ merụ ahụ na-ebe ejewe Ibadan na-asị wetakwa ego n'ogige ha nwụ na-atọ gị si okwe nke na anyị nke na-edu ya anya nje wetara ya ego n'edo otu mgbe iji dechi ha anata nna gasị na nekwa anyị ya obi ya na ihe ọ nọzi ya
na tupu anaghị abakwa aka ọzọ na nde naira 5 eji wee okwu n'ụka na-ewetara enye onye dị otu a anyị ahụ ewekwala nke ma mgbe ọ na-agwa ga-eji n'ife afọ inebu ike aka ihe okenye nọ naanị fụ mụrụ anya nwata ọ na-adị ya ka ọ na nlọ nke bụ onwe ha agwa okenye ọnịnị anya enu na-etuo ọmagoro ha ya eme ha ọmago na ihe a n'ọhịa eri ije ọkpa ụtụtụ echi ọgba ụzọ bụ jebe ebe ndị afọ olu chọọ nna anya na ekwu nya bụ ife mana nwata afụ nya bụ ife ọya dị ka o mebigo ọya dị aka gasị na ya edozi mana nna ya amago na ofu okwu ga-ebe ihe a n'olu okịta ọsị na biko ka obi unu tizenụ ịmago na onye mụtara azị ada ebe okwu biko ezighọm ya chaa unu malụ nsekpurukwu anyị wee yọọ unu mmalụ n'otu esi eme okwu a ka ọ bee unu agwa m ka m mee ya na ume adịrọ m nwa m mmadụ nwa onye ekwulu m nwanne ya nwụrụ anwụ na-agbara okwu n'ụka ọsọ biko na-ewe na anyị unu akpa na anyị nna ya sị n'ọdịmma otu ukworo okwu ụbịa na okwu ahụ ebego mana ịgba nwatakịrị nkịtị okwu ahụ ya anya agbago gbata ahụ ime isi apụta na ya ihe okenye nọ naanị fụ pụtarigo n'ọnụ ọjị ọma mfụ ya ihe okenye mụ anya wee fụ na-adị nwata ka ọ na nlọ anyị na-eke n'ụzọ ọma ọnwa ka asịzi ya na nke wee banye na nke Emeka si mkpọ wee zite ozi nke a wee sị na Emeka ka anyị na-ewuchakwa ya anya ọfụma o wee sị na ebo ji ọnya amata ewi ha adịghị ama na igwu anaba ọlụ ebo ji ọnya amata ewi ha adịghị ama na igwu ana bọọlụ ebo ji mkpaka na amata eyi adama na ọnụ eyi na-emi ka etinye ya ntụ aka ụfọdụ wee nke ịghọtawanye mana ebo bụ ogbe ndị Igbo wee ebo ndị Ọnịcha wee ebo na ndị nwe Ọnịcha enwe ndị ụmụ ojii wee ebo ọ dị ka ụmụ ojii ka na-akpọ oru ebo na ise ọgwụ ya ebo ahụ bụ ndị bi ebe dị aṅa mpaghara ọnya wee ebo na-eti ibie n'Igbo otu a ga-esi wee ụta nwunye ife ọpụta bụ na agbụrụ ji ọnya amata ewi adama na igwu anyị bụ ọlụ o nwere ihe na-adịwa na agbụrụ o nwere agbụrụ na-agba nta ọtụọ ọgba onwe ndị na-azị n'afa ndị na-aza ọgba ji ụfọdụ na-aza ọtụọ ọgba ọ dị na agbụrụ ha ọfụ ha na nnụnụ anya fụ ene anya fụ mgbada anya ọ ya agbatu ya ọnya jiri anya na-abụ wee fụ obunta ha na ụta ma ọ bụ nte egbe tụọ ọgbaligidebe naanị ọ na-arụkwana ụmụaka oge anyị dọbere anyị jee ịchụ ngwele ma ọ bụ ịchụ oke ọfịa o nwere ndị na-ama atụ iche ọ fụrakwa na anụ ha atụ anyị iche ụmụ na-atụta ya tụta ya ọ bụrụ nke a na-adọ adọ na-agba agba katapọtụ mgbe ahụ ọ gbaghị ọ gbago ngwere ahụ gbarie ya isi nwa onye ga-agba ya ogbugwere na ọya gbata ofu ugboro 10 na ọya gbata ofu ọ na-adị n'aka o nwere ebo na-agba ọkpụ nyepụta na ụmụnna afọ onye ọbụla n'ime na-agbacha ọkpụ ụkwụ jie ije hapịa ha n'aka kedu efe ụkwụ ha na ụfọdụ n'ime ha na-agụ na mahadum nọdụ ebe ha na-agba ọkpụ ụfọdụ n'ọrụ oyibo na Lagos arụ ọrụ oyibo mgbe nwekwa nwa obere ebe o wepụta ọ na-agba ọkpụ ọ dịgo ha n'aka ọ pịa akwa na ọ dị na agbụrụfa o nwedakwa na ọkpụ apịa ya aka ha ọpịa ya ọkpụ abanyechadebe o kwesịrị na kedu efe obere ọ dị mma nkwa ndị dibịa na-adị na agbụrụ ha ọkụrụ ọgwọ o metụ ha anaghị aka n'isi isi ọkụ isi ọgwụgwọ pịa ya aka n'isi sị nna ọta ofe akwụkwọ nkịtị pịa ya mmiri teghị n'isi ha ana ịkpara akwụkwọ ahụ ọ kpatara tee ya ana
n'aka ya ka ọ dị ihe na-adị na agbụrụ inu wee sị na agbụrụ ji ọnya amata ewi onwe agbụrụ gawa osi akwa n'ọnya ọya amatanata ha ọya amata mgbada ọya amata ewi ọya amata nchi otu ikwu okpo na mmiri azụ ọya amata ga-ara ka mmadụ iti ukpo ọnwa na mata n'ofu ya nwere onwe eti na mgbede mata bupụta tikwa ọzọ otu ịchọ matakwa ọzọ mgbede ọfụkwa ọzọ onwe ndọ na-adị na agbụrụ fa bụ ụdị ife afọ nta diji na-atọkwa na agbụrụ gịnị ya awanye unu ofu ụkpaji sikunu wee bido ndụ tupu ị na-anya ọngụgụ ọba ise ọba nke ga-ejubedị iko nke mbụ ewijeta jiri niile iko ọzọ akịka anyị ebe ahụ taa ji nya nwere nwe kọọ nke mekwa ọzọ mekwa onwe ọba ise inwebeghị ọba nke gị ọ na-adịba na agbụrụ ọ na-adịba n'aka inu a wee sị na ndị nke a ji ọnya amata ewi na ha dị ama na ọnụ ewu ndị ha dị egwu n'ọnụ eyi ndị na-ada eji ọnya amata ọfọ ọnụ eyi gwubie ife ebe na-egwu ọnụ eyi ị ga-egwusa egwusa ka ọ wee na-abaghị nwe na-abami ọkwa o nwere eyi mara atụ ọnụ ogwumi ya ha n'ime na-enye ọghịrị afọ na-abami ọ maka na anụ bịazi kịta adị enwe anụ ewu nwe anụ efi nwa anụ niile ọrụ oge gboo anụ adịghọ anyị eji otu ogide ọnụ eyi eyifi apụ adị mmadụ ya nọ na-egwu ofu ọnụ eyi onye nke eji che na ụpụ ya anụ eyi nwa ara ka ọ na-ara eyi ya nwere ụtụ ewu na aramana ya eke ya nọ ofu onye jee na ụpụ ya ebe je bụrụ okpiri pụrụ ebe ahụ na-eche onye a na-egwu egwu gwugata onye ọzọ anagharị ya gịnị ka a na ya atata ya n'ụva ha na-ekwu n'oge gboo afọ abịazịa ndị ahụ na-ata afọ egwu ọnụ eyi wee gwupụta oyi onye nke ọzọ bịa si ya ọnya ọ mata ọfụ nkwute ewu ozugbo buru ya na ọrịkene ya ewe dapụ otikwa ọnya buru ka na ọtasị ọbịakwa ọzọ ndị na-igwu ọnụ eyi dị nọ wee gwue kee ya nọ n'ime izu oke egwudo ọnụ eyi eluo n'ebe ọ na-eyi apụgo afọ adịghị fụ na ndị ụmụ ihe nna mmadụ na-edebelụ mmadụ ọ dị na agbụrụ fa ifu ndị a na-enwe anyị ịpụtafe enwe anyị esi ọnja na-achọ ilu obosi esi n'ofu ezinụlọ onwe ndị ka mbọrọ ndị a onwe ndị na-enwe anyị nkwele nwere anyị nsugbe nwere anyị ifugo ọkụzụ nwere anyị ịma ji ndị atọ ndị enwe ha anyị abacha ụmụnachi ụmụdọka ezi owere ndị enwe ha anyị ịfụ ndị nwere anyị maka ifie ndị a na-enwe anyị ada ama abịa ekesi anyị asị ngwa ka ele akụ a onye nwe nwaanyị chọrọ ịlụ ụlọ siwanye abịa ike anaobi nye onye ọbụla bụ nwoke bago n'ọgbọ afọ 10 ọzọ ekekwa ha n'obi wepụtasịa ndị ntekwa ọfụ kekwa ha n'obi na nkịtị ndị ụmụnachi ejego ha n'obi ego ijekwa na ụmụnachi na-agalị ka ịchọ a na ihe ego ya afụ ụfọdụ na ụmụnachi eje gozie n'ụmụdị ka lụọ n'ụmụdị ọka ọnọgwụ onye ụmụnachi ụfọdụ esi ụmụdị ọka jego anyị n'ọgbunike lụọ ụlọ a na obi ebe a birizie enyi ya maka ibe na ọfụrụ anyị n'ọgbunike mana ndị nsugbe nwere anyị na-enye ụmụ ha a na obi ofu ogbe nọkọta ewepụta ofu a na obi keara ụmụ ha niile ọ dịkwa dọkọta ewetara kekwala agbụrụ na-ete ntọfụ ndị ha na-eke a na obi eke ada ama ife ọpụtawo iko na dipa ga-akpa ego nke mbụ kpasịa were jegota anyị obi bidokwa n'isi kpa ego eji wee lụọ ụlọ mana ọ bụrụ ito nte enye ya n'obi ikpe ego izi ga-enweta wele bido elu ụlọ onye nke afọ enyela na obi enye ga-ebu ụzọ wee lụcha ụlọ karịa onye eto ntego jegodo kpa ego eji ego anyị gosi anyị wee bido ịlụ ụlọ ebe ji ọnya amata ewi ada ama na ọnụ ewi na-emi emi ebe ji ọnya amata ewi ada ama na igwu anyị bụ ọrụ ọ na-emekwazi ha oge ụfọdụ ịfụ ndị ahụ
nwere ife ahụ enwe faya akpụ ya ihe oge ụfọdụ faya dị ike ọrụ efu ndị mmadụ esi ebetere aka bịara agwara ha na-egbu n'aka ọrụ onye ka nkịta ji si na mkpụrụ nwere ike a na-agba na anyị efu ndị mmadụ esi ebetere aka bịa bụ unu bịa kwụọ ụgwọ anyị na-akọ ji na akọcha ha egwuru ji na ndị unu nwe nwa na-enwe aya akọ a na-eme ofufe okori na-akpagharị na-eme ịgba ndị anyị bụ na-akpagharị ndị mmadụ esi ọgbunike oge anyị dọbịa anyị na-esi obodo anyị jee ọrụ ugbo na ọgbunike jee wata anyị n'azụ St. Monica ọgbunike ọtụtụ awala anyị ji donye ji n'ụkpa tinye ọgụ na mma ya eburu n'isi mbọchị Satọde wee siezi ụlọ elu azụ ọgbunike azụ St. Monica na ebe kevu ebe a watara anyị kwụọ ụgwọ ịkọsịa igwuru jiri ịhapụkwara ndị nwe anyị mmadụ ọtụtụ mgbe onye nna ya nwere anyị a na-alụdịrị ọrụ ugbo ifugo afụrụkwu na-eje ọrụ ugbo na-amụ amụsị ndị a ebere ndị eme m mgbe ụlọ nwunye anọdụ nkịtị agụ na-agụ ya unu wee sebete aka bịa na-eri uru dị na be ha ndị afọ ejikwa ife ike wee zụ ndị anyị na-anọdụ anyị na-amata sọsọ nje onye amata anụ ewi oluzie mgbe anyị egwu anyị mgbe anyị chọọ na ya egwu ini na ya abụtụo isi na nwere ntụ ọjị achọ ka abụọ ndị ahụ na-egwute ọnụ oyi egwute ga-ebuzo wee bụ ọjị afọ maka fa ya dị ike ọrụ ọnwụ na-asị na onye nwụrụ ka egwu ini ifu ndị anaghị na-eji ọnya amata ewu ife anyị ekwegwu maka na ha egwu na ha ọnụ eyi ọnya mere na ọgwụ ụfọdụ ịbịa ebe a na-enyi ozu egwugide ini chi a na-achị jinu onye emi ini ebido n'ụtụtụ wee gwegwube n'ọnụ ụtụtụ gwugide ewelu na kacha ụka ka adịzi ozu ọ bụ na ini ejebeghị eje ịnụ anya n'ime oge ụfọdụ echebezie ndị na-egwu ini ejebe mana onwe onye ahụ ịkpọcha kịta n'ime otu awa gwumie ini afọ maka ibi na onye eji ike wee zụ onye so nne ya otego ya n'ife ụwa otego ji arụsi ọrụ ike ọ bụrụ na ọ na-egwuboli ebe na-eje mposi na ọnya aka ọrụ ya ma ọ bụ na ọ bụ onye ọrụ ugbo mana ịkpọta ndị asị ụlọ Igbo wee nta ogwu ofu mgbe oneku ka anyị tara enu emekọta owu na onu ahụ na-egwu m ihe egwu m nya na ife oge ụfọdụ ya na-akpọ ahụfụ na-aba ulu na-emesịa ife a na-akpọ ulu na-abụ ọghọm na-emesịa ndị na-eji ọnya amata ewu na-eche n'olu chee n'otu akụwa na-adị nwa mgbe ahụ olu owu na ewu ya dịrọzi ewere ike ahụ eji amata ewu ndị a ji egwu ọnụ ewu ewe lụọzi ọrụ ugbo ndị na-amata ewu ya maka esi alụ ọrụ ugbo ife yi na-ada adịgide onye mere ọkwa ji so ụmụ ya fatọrọ ji ha tọrọkwa mkpọrọgwụ na onye nwe ji nwere ike ikwuru ji ya ichekwudo ịmata ewi ọtụtụ ịragidola olu mgbe eji eje atọla ewi jee n'ebe ọnya ndụrụ enyi meghe ya ibụrụ ofu ewi nata wee sie ji awi olu na mgbede gakwa jee butekwa igwu kwa adị chacha mbọsị ife isi ike ga-adị bọsị a ga-achọ ife eji ọsụsọ ya eme ife eji ike eme efere n'ọhịa chacha daalụrị nne okenye anyị ka na-ekene onye zitere inu a bụ Emeka si mkpọ wee zitie Pius Afụlụkwe onye ụmụ oji Pius si na Afụlụkwe oke Afụlụkwe ka ọ ya bụ Afụlụkwe Pius si na onye ọgbọ ya gbanahụrụ o nwere ihe ji ya onye ọgbọ ya gbanahụrụ o nwere ihe ji ya onwe ihe ji ya inu ahụ pụtakwa ọgbọ mmadụ nụọ nwaanyị lụta ụlọ nwee nwa nwoke nwee nwa nwaanyị onye ọgbọ ya na ime ihe ịgba ngidi bịakere bịa gwa ya ihe ji gị ma ijele ịlụ na ajụ na ịma nlụ ka ijele ịgbata anyị ajụ na ịma mgbata ijele ịnụ nwaanyị ajụ na ịma nnụ o nwere ihe a na-akpọ ọmecha amachi ekwe na ịnụọ nwaanyị nwetaghọzi nwa ịlụ ụlọ ahụ wee gbaa ọkụ anya ọmecha amachi ekwe na ị na-akọ ọrụ ugbo wee gbuo ọgụ n'ụkwụ ọnya wee na-atazi ijeze ọrụ n'ara ọnya bụ ọmecha machi ekwe na izugide nwa gị zụpụta diọkpara gị alagbe ya ndị ọzọ ọtọzi ụlọ ụmụ nwaanyị ha nụsịa dị ọ dịka ịgbahọ mbọ ofu ahụ ichekwuru otinye ego n'ime etinye ike gị niile n'ime ọnwụ bịa gbuo ya n'ike ọ ya bụ mmecha machi ekwe na
asị onye ụta atakwanya mma n'ịnụ ya ọgbọghọ n'ọnwa anyị nụhọ ha lụọ na ịlụhọ onye anụ nwa ya na-amụta nwa nya bịa gwa ihe jie onye ọgbọ ya gbanahụ kedu ife jie onye mere na na-atụ inu si na a na-aja nkịta ike ọsọ ọ na-agba awakwa obodo a na-aja nkịta ike ọsọ ọ na-agba nwa awakwa ọgọdụ ịfụ nna mmadụ ma ọ na-agba ọsọ onye awakwa akwa ya onye eme ya gbasa ọsọ ike mana na nkịta mara agba ọsọ na nkịta na-agba ọsọ ncha gịnị ya na-afọ n'ọsọ ọma akwa ka ọkwọ nwa n'azụ inu ewesị onye ụgbọ ewedahụ nyabịa gwa ihe ji maka ikwesịrị ịdị ka ọgbọ gị otu na ịnwe okwu na bụ nwa aka na bụ nwa anya nwa ọgwụ isi bụrụ nwoke ma ọ bụrụ nwaanyị bụrụ agbala bụrụ dimkpa mana ime nwezi ihe ọgbagụ mee bịa gwa ihe ji ọnya mere na onye ọbụla ọgbọ ya hụta na ọ bụrụ na ọ bụ onye mmụọ ọ bụrụ na ọ bụ onye ngana na onye ume ngwụ ọ bụza na o mecha macha ekwe na asị na onye tatakwa onye nke ịfụ mmadụ ọkacha nka na-aga n'ụzọ arụ adịrị ya ma ọ na-ayọ nri ese ọ na nwoke enwe nwe ọdụ nwa ofu ya sị ụmụ anyị na-enwụcha anwụ na ọ mụrụ ụmụ ise mana ịtọ natara agha emechaa ofu nwụọ n'ụzọ n'ụgbọ anyị nke ọzọ mesịa ya katarụ nwụọ ife nwoke ịma ntị ya ụta maka na o mere nwoke ibie o mere nwoke onye kwesịrị ime ntụ nwe ụmụ ise uke wee bịazịa mana ị ga-afụ onye ju onye ya anụ nwaanyị na-eme okorobịa na-ezi egwu mmadụ na-agba egwu mmadụ na-atụ ukwe mmadụ na-ama mbem anyị bido ọrụ ugbo o jere izi egwu n'ugwu ọba olu ebe ọ na-ezi egwu n'ọhịa izu ụka ịtọ anyị gburu ha ọkụ n'ụtụtụ siri ha ji awị na ji azụ ndụ bunye ha nkwụ enu awụtụ kịta ibia nọdụ n'ụlọ n'aka ugbo ọ na-ahụta jee ziere ụmụleri ozicha nọkwa ofu ọnwa na-ahụta jee zie egwu na asaba ihe ọkwa anyị na-eme o wee luo na onye mere na asị na onye nụrụ nwa onye ọgbụ ya ada agbanụzi agbanụ onye nụrụ nwa onye ọgbụ ya na-echichọcha onye ga n'ọrụ nwa ọgbọghọ mụta eje nụọ ada ọgbọghọ ifele gburugburu ngwa onye ahụ n'iku nyahụ na onye ime ihe n'oge dị mma onye mara ife ọgbụ ya na-eme ya mee ya ọ bụrụ na ọgbọghọ na bịarụ na akwụ na-amụ akwụkwọ abanye amụrụ anya mụọ anya afọ na ije hụ nwa n'aka ị dịghị ime ịnụghọ di kịta ụgbọ ihe a na-ekwu kwere nọ n'ụlọ akwụkwọ na-akwụkwọ akwụkwọ mụrụ anya n'abalị ọ bụrụ na onye ji nwa n'aka nwa ngụgide ala ya n'abalị ike adịrị ya mana ịbụ nwa agbọghọ mana ị chọghị n'ụlọ akwụkwọ na-achọ onye ga-enyo na nke ego akwụkwọ ịma nje yi na-efe ma na-agagharị emecha onye bụ na onye ọgbụ ya gbanahụ kedu ihe jie ha na-ajụ efe ji maka na ị nwere ume okorobịa nwee ume agbọghọbịa mana ihe akwụkwọ ebibeghị jeze ego ịgbara aka nata ka ọ gịnịzi inu na-atụrụ onye na-achọ ife ọ ya ekwu mee na o menwere ya ọgbụ ya mee mana enye gị ihe ekwesịrị iji wee mie ọ ga-egbu ego nye gị mma ọ bụ na nna gị onye ọrụ ugbo gonye gị mma gonye gị ọgụ ngosi gị anya obi ngosi gị anya ugbo ngosi gị anya obi o mechagoro odigo goro ọwụ na ọ bụ dinta onye gị ụta nye gị ekpu nye gị nkịta mmadụ odigogo ụlọ ịma na ya abụ dinta mana onye nta ihe niile ndị a ị ga-emesị gbatara ọnụ gị ọnya bụ emesị asị onye a nwa ya meghọ ka nne ya onwere onye ga-emeli ofu anya ka ị nwe ka ị nwere ofu ụkwụ ka ị nwere ofu aka ka ọ na-amụjighị ụkwụ ka amụjighị aka daalụrị nne okenye ịmamụ ya akpafu ihe ofu nke ị ngolo gawa oge ọgbagọtago oge agbagọtawegokwa ahụ so ofu ka anyị akpafu ofuzi mgbe ka ntị n'ofu o nwee inu okenye chọ ka o tinye inu ahụ si na ọkpa na dibịa ada anwụ n'oge ọkpa na dibịa ada anwụ n'oge kama na ọkụkọ ha afọbi ọkpa na dibịa ada anwụ n'oge mana ọkụkọ ha afọ na bie na-ada obi ama ọkụkọ ya nọbie
nke mbụ bụ na ifugo oke inu asị wee ga na ọ da anwụ n'oge ọ bụrụ na ọ ma nwụ anwụ na ọ na-ama nwụ n'oge ọ ma nwụ n'oge ka ịfụ na inu akpachapụ anya maka na n'oge ugbu a ha na-enwe ọkpa na dibịa ọ chọọ ịkọ ji jee gbaa afa ka ma anị nke ya akọ dị na-enwe ya emekwa ọ chọọ ka nwa ya bido nta ọ jee gbaa afa ma agụ atagbu nwa ya n'ọfịa ọ chọọ ime njem ọ jee gbaa afa ma ya anatakwa ihe akọ ya gbagide o nwere ka ije ebe dibịa ije ọkụkọ ji iwere dibịa ka eji kwesịrị ije weta ewu wetakwa ọkụkọ ha ihe emegide ọkụkọ dị na be ha agwụ irukwasị na iti ife ọkụkọ ịtọ ti ji ịsa ti ọjị ise na o nwere ofu ọya ka abịabeghị mana ka ebukwapịa ịgbagharịa weta ụmụ ọkụ na-amụ na be gị nke debara gị n'azụ echekwaghị chijerie o mee ihe ọ ma ebu amansi asị gị na-ebukwapụ gị echikwa dibịa ọzọ ijere ha eti ha aka n'ihe ọjọọ itigo ife onye a na-ịbaghị ife onye na-agwọ ọjọọ ngwụta ọgwụ n'uke ọmesị ọfụ na nke ọ gwụta n'uke na onye nke ka wee le ọjọọ onye ahụ ebe ọ gwụta ọsịa nọ n'ide atọ ojebe ide atọ gwọta nke ide atọ mesịsị n'onwe nke a na-agwọtawa na akụ ụdị eji isi nwa ọfụ agwọ na ịgwa ha na nke afọ na-arụ ọnwa ma nwunye gị kwa ya nwụ nwa gị ọ jee ebe a were isi nwa tọrụ nwa ọfụ n'ụzọ wee were isi ejekwa ọgwa ọgwụcha ya jee ya ebe arụ ịtọ nwe ọsị na ọdụkwakọ ejesi na nwaanyị ime na o nwere ka eji nwaanyị ime agwọ na onye ọ na-eji nwaanyị ime wee ngwọrọ ọgwụ na ọ ya elulili afọ 100 ọjọọ nwaanyị ime tọrọ ya wee gwọ ọgwụ afọ ọkpa na dibịa ada anwụ na ọkụkọ ya afọ na-abịa izu ha n'ụkwụ n'ihe ọjọọ ịzọnye go dibịa ọgwụ onye ga-anọ ya ejebe be dibịa na ihe niile oge ike ọlụrụ ti ike ọlụ oge eluluo were uche mee ya oge eti ego tinye ego dibịa ama mmeghe ịra akọta ụla ka ego si n'igwe daa n'iru gị dibịa ya emeghị nwa nwoke ka ọ ghọrọ nwaanyị jebe dibịa gbalụghị afa nwa nwaanyị anwụ na be ya ghọrọ nwoke ndị Igbo sị na ihe na-eme n'oke mana dibịa na-agwa ihe eme n'oke mana ha agwa a na-eri ozu ije ebe dibịa enweghị uru ọbụla ọ na-ata ọ ga-eme ọ dịghị ka ihe ya eme nya emego echi ka ya eme tata echi ka ọ ya emezi ka ya eme echi bụ tata ka ọ na-emezi emechi ife ihe ụfọdụ adazi agha mberede ife ike emenwu ihe emenwuzie maka ife na-edere nkwadebe onwe ife dibịa ha agwọ nwee ebe ike dibịa na-ejidebe dibịa gwọrọ ọzọ mana ọzọ bụ dibịa ọnya bụ na ndị Igbo sị na onye ya na chi ya yi adachi onye ga-agbarị ya afa ịdị ike ọrụ nwee uche dị gara gara dị nkọ mara ife anya elu oge anyị na-akpachapụrụ ihe anya nwee nsọpụrụ ya eji na be dibịa na enwe uru ọbụla ife ụwa chọrọ bụ ịgbado anya nwee uche ife ohere ịmana ihe ohere dị mma ịmakọ ya ọ bụ na amụ anya abalị eme anya abalị ọ na ya eji ọsọ ịgba ọsọ ọsụsọ oge anyị ibu ọnụ ibu ọnụ oge anyị amụ amụ ịmụ amụ oge anyị afụkọ iru fikọ iru oge ọgba agwa agha na-apụta ịpụta imekata ya imerie na agha ụwa mana ichekwudobe dibịa ọkụkụ ga-agwụ na be gị ife ịtụ ha anya ma mee gị mba oge a na-ekwukwa n'ugwu onye tosili igosi ezigbo agwa onye tosili igbu omume ọ ga-abụ apụta na-eṅomi onye ndị obodo ọ ga-abụ apụta ọ bụla ka ndị obodo niile kwụ n'azụ o jekwue mba ọchịtalụ ndị obodo ife faralụ si na ọ bụ onye wetara ya bụrụ dị na inye wee bụrụ ụkata bụ nnọọ onye ndị befa pụtara mechasịa chi eze si na na-etebefe anya megide ndị obodo fanya onye daka o siri ite isi ka anụ na onye a dị ụkata asị ofe akụkụ
Shotu onye ala. Kada lo nwe mutakwa ụmụaka. Ebe na dị ọkpali a na onwe masigole nwanyị mutakwa nwa. Awapịa bụ na ụkata na onwe akata ga arụ. Wee sị ka achie m dị ọkpali eze. Ya chichachasị anya echichi ya ga-echie mgbasị achọzi alụ nwoke a na-azụ ọbụla obi ọkpali a ga-adịgote n'ọkwa ahụ mana tupu o mee ya ọ ga-abụrụ n'onye zuru ezu mezuchasị emume niile a na-eme n'obodo fa awabụla bụ na ọkachasị ụmụ anyị n'ife niile o chiri o wee fọdụ ofu nke a o mechie ya maka na ada eze na-abawelaghachi ofu obodo o mechie nke a